onye ọbụla bụ eze nwoke were special day ọma na-eji na-edi na nwaanyị. Onye ọbụla bụ eze nwaanyị were special day ọma na-eji na-edi na nwoke. Daddy bụ ebe a ka ị ga na-alarụ. Oluo daddy baga na that room ga dị na la. Ị ga-akpa ego agụ. I give you one secret. Try ya anya and thank me later. Jebe na mmiri ị na-afụkala onwe gị na nlọ n'ime ya. Jee kwala ibu tata n'ụwa ka ije na nya bụ mmiri ka ije gwa di mmiri gị. Ka ị gwa na so called man no nyanwa bụ ibe nọ na your life. Nye tisara nke na ya ka ị dị chọọ na onye a na-agba ọsọ na ọ na-agba ọsọ n'aka ya naturally ọ na-agbala onwe ya ọsọ na ọ bụrụ ngụnwa na-achụ ya na ọ bụrụ di mmiri gị na-achụ ya. Daddy, let me now tell you. Ọ bụrụ na ị bụ nwoke ma gị bụ eze nwoke maọbụ na ị bụ dada, ị ma na ị ga-esegote mmiri. Ọ bụrụ na ị bụ nwoke a na-akpọ gị eze nwoke maọbụ a na-akpọ gị dada, ị ma na ị ga-esegote mmiri. Kedu ebe bụ mmadụ isegote mmiri? Ihe eje na mmiri ụwa gị jee kugote mmiri. Ọ bụ na ikugote mmiri iwu eche mba ebe ị ga-edebe ya. Ibe anụnwa ji ụfọdụ ụmụ nwoke alụ n'ụlọ maka na nwunye mmiri gị gbabere ya na ị chọrọ ịlụ ụlọ. So many of you nwunye mmiri gị ka gị wee ego. So many of you nwunye mmiri gị ji ego gị. Nwunye mmiri gị chọrọ ka ị nụbatagodi ya first before ịnụ onye ọzọ. Ọ chọrọ ka ị kpọbata ya ụlọ first before ịnụ onye ọzọ. So many of you nụrụ nwaanyị ozugbo ebe ị na-eme ayasa maka nwunye mmiri gị. Ọ bụrụ dị mmiri ya na nwunye mmiri gị personally. Jee na mmiri ka ije kugote mmiri gị. Eji ewu ekugote mmiri, eji ọkụ ekugote mmiri. Ibe eji ekugote mmiri a na-egbu ya egbu maka ụfọdụ gasị gị na mmiri ahụ na ọ na-eli ọbala. Mmiri ahụ ị na-egbuli ọbala na ọ bụ na igburi ọbala na ọ ma nnabata ya. Ụdị langweji nnụrụ mbọsị ya asị na o nwere mmiri na ọ na-eli ọbala na iwu bụ na ị ga-egbuli ọbala. Onye na-agba gị ya na-asịrị gị asị. Onye na-agba gị ya na-asịrị gị asị. Ihe enyeba anya na ndụ kulu mmiri ahụ gbagolu n'ugwu. Kulu mmiri ahụ gbagolu n'ugwu. Ịbataluo chọọ one position ka idebe nya bụ mmiri. Ọ bụrụ na ịlụgo ụlọ already masị kpọrọ gị eze nwoke ma ị bụ dada and ị chọrọ iwu ego, jee nụbata nwunye mmiri gị, jee gbabata ụlọ nye one room ya bụrụ room ya. Ị malụ nsị ya room abụ inyeli ya n'ibe agbakọta nwa gị nọ na room a dị na nwaanyị. Dozie da room debe ibe niile nwaanyị na-eyuz ka nwunye mmiri gị pụta ife ka efu ya n'anya. Nyabụrụ communication nke na nyabụrụ room iji eme meditation mgbe ọ bụla ị chọrọ ịnọ na spirit nọ na room a. Ụfọdụ oge nwaanyị a ga-eme appear to you. Ịdị na room a dị na-acha ibe dị ebube eme. Onye ọbụla bụ eze nwoke were special day ọma na-eji na-edi na nwaanyị. Onye ọbụla bụ eze nwaanyị were special day ọma na-eji na-edi na nwoke. Ị ga-ewe eche mba belong to your di mmiri maọbụ nwunye mmiri. Ebe ahụ bụ ebe ndị na ya na-akparịta ụka. Mmiri gị ya ada ebe ahụ. Ibe a bụ iru ọlụ gị. Ebe a bụ ebe ị na-eje ekpe ekpele. Decorate che picture debesịala ya. Mgbe ibe sibere ike jee na anya bụ room. Ndị gboo mere ya. Ndị mgbe ochie mere ya. Ma ebe a ngwa gị ọ bụrụ na ịlụ onwe na ị na-akwado ịlụ ụlọ, lụọlụ nwunye mmiri gị ụlọ nke room nke wepụta room nke ya. Wepụtali room nke ya. Room nke ahụ bụ ebe ị ga-adị wee na-aga ọfọ, ebe ị ga-adị na-akpọku ya, ebe ị ga-adị na-akọnsọtụ ya. Debe bed, dozie, debe miro,
debe ma panketi ma ibe niile, debe ibe niile eji achọ mma ma jewelries kobeli enye. Ịma na ị ga-akpa ego agwụ agwụ, ị ga-akpa ego agwụ agwụ. Wepụta a special day ịma ndị na-edina nwaanyị ọzọ. That day bụ that day ị ga-eji na communicate with her. That day bụ ebe a ka ị ga na-alarụ. Oluo that day baga na that room ga dị na land. Ị ga-akpa ego agwụ agwụ. I give you one secret. Try ya anya and thank me later. Ọ bụrụ na ị bụ nwaanyị, kedu mgbe nwaanyị ji adogote mmiri? Mgbe nwaanyị ji ekugote mmiri bụ mgbe ọ nụrụ di. Mbọsị bụrụ gboo, ọ na-abụ nwoke ji iwelu list ibe ọ ga-eme n'isi nwaanyị. Enyecha enye list ndị enu ana, enye list ndị mmiri. List e eji wee kwụ ngọ mmiri. Ọ bụrụ na ị bụ nwaanyị ma ga anụgo di ma ga akwụbere ngọ mmiri, try ya ka ịgba di gị ka o weta ibe eji wee kwụlụ gị ngọ mmiri. Ibe niile a ga-eji wee kwụ ngọ mmiri, ọ sị ya bụrụ na nke bụ nwaanyị na ịbụ bilonia, na ịbụ trilonia, na ịbụ milonia, multimilonia, $1 ga-ama mbaga n'ime ya. Ọ dị ka bụ ga-eweta ibe niile a ga-eji wee kwụ ngọ mmiri ahụ. Ọ sị ya bụrụ baro ka ọ na-akwa, ego ọ kwata na baro ya weli egote the hotel. Ewu ga-adị ya, ọkụkọ ga-adị ya. Ewu ga-adị ya bụ mkpi maọbụ ebuna. Mkpi ahụ bụ veji, ebuna ahụ ga-abụ veji. Egote ọkụkọ otinkwu ebe ọkụkọ amalụ na ọ bụ oke mana o topụtesibe. Ego uyom, ego ibe dị iche iche e ga-eji wee jee chụọ aja na mmiri. Ewe weli ewe jebe na mmiri bụ unu n'ime abalị abịa obodo unu na-azụ. Ewebatala ọkpọ nwunye dị mmiri gị. Onye ga-achụ ya bụ onye bụ eze nwoke maọbụ eze nwaanyị na-eme ibe ndị mmiri, na-adịrị agba ọgwụ na-eyebuludo stens wee dulu nke bụ nwaanyị wee jebe di gị ama nso o soli mana imebiga ebe ya na-alụ. Ọ ga-anọ na bụ unu na-eche gị. Webata wee kpọọ dị mmiri gị wee gwụ ya na iwego dị n'ụwa na onye na-anụ gị bụ onye a na-akpọ Emeka, na Emeka anụ nwa na-anụ gị, na ọ dịrị anụ gị n'ụdị na ọzọ na odugolu, na ibe a na-ajụ nya bụ dị mmiri gị bụ nya biko nya rapụ unu na-egwu kwuru na-egwu na ọ nwere onye nya na ya na-azọ gị azọ, na emecha na ihe anakwutekwu ya nya biko nya agaghị ịmụọ nwoke mụọ nwaanyị n'ebe ahụ a na-anụ gị. Nyegwana ka ibele mee gị, nyegwana ka iri ị ga-eli na be di gị abụkọ gị ekwubi ekwusi anya ebulu dị hotel na tọn nwa n'isi gị. A ga-ama ga ọ nwere akwa a ga-etinye ga-eji wee kwụ ngọ mmiri. Akwa bụbụ kedu ebe a na-akpụ ya, mmụrapa di na nwunye na-ama. Ọ bụgodu na white ịmanụ nke ga-etinye dị mmiri gị nke ọ ga-ama wee welu tinye ego mkpụrụ ego na-asa wee weta ihe niile anụnwa ma ụdala ma ibe niile ma mkpụrụ isi ma ibe ọnụ na-eri. Gote chu ma telefon ma moto na ibe dị iche iche si ya na ahịa di na-abịa ịnụ gị kwatalụ. Ewe yọba dị mmiri gị yọbịa yọsi anya wee wedi hotel na tọnụsịa n'isi gị gudosi anya ibe niile a wetara ibe ọ reprezentịrị buli ya kwaili ya na mmiri. Ewelu rọba tinye kulu mmiri ewe ebe nke bụ nwaanyị n'isi buli ya gbagobe. Ịma ndị nwoke ọnụ ịma ihe nwaanyị ọnụ otu n'ilu ebe ị na-eje. Ewe bulu deten wee nababa unu wee nababa di gị. Mgbe elulu be di gị edebe ite dimi gị ya ewepụta chemba ebe ị ga-anọ agbaili gị mmiri a n'ite mara ya akwa etụọlia ndị si ya na obe di gị dị ebe a gwa ebe ị chọrọ. Onye mere na ụfọdụ ụmụ nwaanyị na ọgwụ ada atọba be dibe. Onye mere na ụfọdụ ụmụ nwaanyị na ịmụ nwa ada afịalụfe arụ. Onye mere na ụfọdụ ụmụ nwaanyị na dibe ada ewekọta ego ada. Iwe your own chamber ahụ bụ room. Ọ bụ na di gị welu so many room nye gị room nke gị. Room ebe ahụ idebere ebe a o nwere ibe mekọtara ka di gị nọdụ na room ahụ wee dina gị. Onye ya nwara ya nwa. Ọ bụgodị na iwu bụ na oge dina gị na room ịma na ihe eji cotton dị market olu mgbe abụ wee cotton dị market mmiri gaa. Mana the best way bụ na ebe a bụ your personal room ama na ebe a dina gị.
nyawa na onwe ga-ewe personal room ewe room ndị mmiri ya ọchị dị na gị nya jebe na personal room ya na room ebe ahụ dị mmiri gị dọ wee dị na gị ya bụ na peace adị na that marriage. Ọbọdụ ụmụ nwaanyị tata nụsịalị di ya waala maka na akwụrọ ngọ mmiri. Ọbọdụ ụmụ nwaanyị nụchalị di ba amụrọ nwa maka na akwụrọ ngọ mmiri. Ọbọdụ ụmụ nwaanyị tata nụchalị di ba na di mebiro n'udo maka na akwụrọ ngọ mmiri. Ọbọdụ ụmụ nwaanyị tata nụchalị di dibe nwụrụ maka na akwụrọ ngọ mmiri. Achọrọ m ka ị dị very careful. Nke bụ nwoke na-asị na nwunye gị ama nkwụ ngọ mmiri na nwunye gị ama mme fetish thing na-ekwe gị. We are trying to save your life. We are trying to save your business. We are trying to save everything iwe. Maka na ọnwụ na-egbu nwoke nkịta ada ekwe ya n'isi nsị. Even na-agba gị ebe a dị deeper than your understanding.